maka na IPOB ụnụ ka na-akpa aha today wu mmiri tichapụrụ ha mere ha ji ka na-eku ume ihe dịka ebe 2024 mgbe o jezuru ndị Igbo arụ ịpụta n'ala Igbo kwa aha IPOB enwere ike ịtụgo okwute tụgbuo oge mana ọ m nwalara n'ụlọ enweghị onye kwụrụ m ụgwọ that time wee chichagide wee chọpụta na federal gọọmenti ihe niile na-eme na ala Igbo ha na-eme ka e were gbuo IPOB ọzi mgbe ahụ ka ụnụ maara m wee na-akpọ m mgbe ahụ ma ụmụnne Nnamdi Kanu kpọchara m na-ekele m onye ọbụla ọwụ na m chọrọ ọrụ mgbe ahụ ka m ga-akpọji nwanne Nnamdi Kanu si ya ka m nata dị ọrụ ka m nye kọndishọn m ga-ejizi n'ọrụ ahụ so ọ ya gosi gị na ihe gbasara Nnamdi Kanu etinyego ndị Igbo ụjọ n'ahụ to the point wụ na a responsible person a na-alụ onye ya na respect only respect nwere ike ịpụta n'ọgbọ kọọ ihe wụ na ọdụdụ possible na-enwedo ọrụ Nnamdi Kanu ga-enyere mmadụ na because atọọla ya nga ọwụrụ ya dịkwuzi in charge of ihe gbasara IP ọ nọ na nga o nwere otu ọsọ wụ otu ya leadership ha wụ DOS and ọ ya wụ onye isi ha and a na-eme expect na otu ọ nọ na nga na ọnọdụ na nga na control na enwere ndị ka na-arụkwa ọrụ IPOB n'wu ndị otu ya ọ sụchiri ndị ka na-agba ndị nọ na nga ndị ka na-eme ihe nche ESN anyị na-anụ ọ ndị otu ya ịghọtago so enwedị ihe gbasara ịna Nnamdi Kanu ndị a ka m kọwaa ihe m ji gaa na Sokoto onye ọbụla thank God na ọbụrụ nna m hụrụ ya na Sokoto ahụ onye chọrọ ịjụta ihe a m kwuru ma ọwụsụ ụjọ ga-ekwu eziokwu ya ga-ajụ eze ndị Igbo na Sokoto na nke a na-akpọ prọfesọ Chinedu ọ nga anyị hara kpuo ga hụ Nnamdi Kanu jụọ ha ihe mbradị agabara Nnamdi Kanu wo mba maka ihe na-eme n'ụlọ na mgbe m bịara ruo ha ahụ ụmụnne ya kpọrọ m yọọ m bịawa Abuja bịa ripọtụ maka onye ọbụla gbara ọsọ ma onye a na-ekwu okwu ụgba na-agada Abuja ripọtụ ihe kesi Nnamdi Kanu onye a kwuru okwu a na-asị na mmesi m iwe journalist yes ahụ m investigative journalist mana amadị m journalist nke ewu onye a na-ekwu okwu a na ọmụnwa kwuru n'Ekiti High Court defend ya Maazị Nnamdi Kanu atụghị ụjọ ndị mmadụ ndị ekwu eti ọnụ n'okwu ha because a proscribe ndị mmadụ na-atụ ụjọ ime ha arrest mana onye n'ụkwụrụ nọ mgbe ha nọ na the lowest minimum gịnị ka m ga-akpụ ya chichapụta ha eji ka na-eku ha aha na ọ ihe a ka ha nọ wee kpọọ m yọọ m gakwa n'obi ọcha m anaghị m ha ego tiketi ịgba tiketi si Lagos ga Abuja 250,000 mgba ya 4 times ha sị ka enye m ego m njụ Chineke mere ebere amakwa m na tata ga-adị maka ahụ m a spiritual person na time ga-adị n'agbanyeghị ọrụ ọ bụ ihe ọ sọrọ m rụọ ọ ga-adị ụta anyị nwe mgbe a ga-ebo m ochie n'ọfụ ụnụ hụ ka m ji wee ka na-ete jarịjarị ụnụ kwesịrị mana m kwadoro ọfụma na mma na tata ga-abịa ị gaa na my page 2 months ago ekwuole m ya na m eruole ebe a ga-ebo m ochie n'ọhụ and akwado m ọfụma mana eziokwu ha eji mara m ga na-ekwu ya so nwanne Nnamdi Kanu enwedo ọrụ ọ ga-enye mmadụ kama na Nnamdi Kanu wụ ụzọ ọrụ a na-arụ eru m na Sokoto wee gwa ihe na-eme biko nụ ndị Igbo ihe m ga-ajụ Nnamdi Kanu kedu ndị bụzi ndị otu gị Nnamdi Kanu na David ọ bụ onye isi David ha na-akpụ ya onye ndu ha ndị autopilot Biafran Liberation Army ọwa ya amaghị ndị wụ ndị iche ha Ngozi Ọrabueze ọwụ na amaghị ndị wụ Biafran Liberation Army Gentle the Yahoo Igwe bute ụzọ ndị niile gbukpọrọ anyị na ga-ajọ ndị arọ ndị izọg mebi ofu ya apụgo ha n'ahụ ga-ajọ ndị ọkaigwe ga-ajọ ndị ọsụmohu ọmụ lara n'ụlọ wee chọpụta nọọ ndị autopilot ka edenwe n'ụlọ ka ha were destroy ya IPOB aka Nnamdi dị na autopilot na Biafran Liberation Army maka na ọ na-eme n'ihe gbasara Nnamdi Kanu ihe ọbụla ọwụ ọsọgodi ya wụrụ na a na-afọgbu mmadụ n'aha ya sọrọ ngasị ọwa aha ya n'ọdị anyị na-akụ aka ọwụ na ọnụghị mgbe alọya eji ma akọpụta na TV si na Maazị Nnamdi Kanu si na ndị autopilot na Simon Ekpawu disciples ya ọwụ na ọ naghị anụ mgbe Gentle the Yahoo na-ekwu na Simon Ekpa ka ya na-arụrụ ọrụ mgbe ejụba Nnamdi Kanu si kekwanụ ebe ka ndị otu gị maka eche m na-akụsala ndị IPOB nye nwa jụọ ya gwa m na ndị ahụ m na-anụ DOS wụ leadership ndị ọya wụ onye isi ha nso ewuo ị na-achọ ịgwa m na IPOB ka na-eku ume
Kekwana ihe ji hapụ gakwanụ ndị otu nga mme Simon Ekpa appoint. Ngwanụ ugbu a ewerela aha gị maka ịma na ihe ọbụla aha gị nọ na ya na-adị ka eletrik shọk ọ na-adọ ndị Igbo adọ. Ngwanụ ugbu a na ha ewerela aha gị ozugbo ewere aha gị ndị mmadụ ekwokpuo n'autopilot. Ewere ya gbugbuo ndị mmadụ. Na ihe ọ ga-eme ugbu a na-awụ ebe ọ wụ n'otu gị anọ n'almost 190 something countries. Why not ịgbakwapụ ihe niile a n'ahụ? Concentrate ya n'otu gị ka ha nwee ike concentrate maka na achọpụtakwa m na IPOB na-adọkwa isi onwe ha adọ with pressure from autopilot, pressure from Avid, pressure from federal government. Ka ha concentrate na wee kpọpụta gị na-atụkwala gị nga. Enweghị ihe m ga-emenwuru gị alụọla m ọgụ ole m ga-alụ mee mkpọta ole m ga-eme atọọla Nnamdi Kanu nga ndị Igbo ya baa unu na ntị maka ọ dị m ka anaghị ekwutezite okwu Biafra kemgbe 2021 enwebeghị onye pụta na-ekwu okwu nwere onwe ka m jide na-anụ ihe anyị na-asị Nnamdi Kanu pụta ọkwari nwere onwe ka anyị na-adọ. Eche m ọwụọ nọrọ ebe ahụ eputuweze pressure ka enye anyị Biafra ọwụọ pụtakwa ụgbọ na ọ ga-eji Biafra na-apụta ya pụtakwa nyewe ha kwa anyị nsogbu. Biafra ajụjụ ka m na-ajụ mgbe egwu ya na ụmụnne ya ji ngo ọnọ na-anakọsi ego n'ihe ewu otu ka unu na-eme ọwụdụ family business jụọ ndị a na mba ka m ga-abara Nnamdi Kanu ọwụdụ Chukwu a ga-agwa ya okwu andọ ihe o ji chepụtachize ndị otu ozugbo m pụtara ya hụ na m abịada ịkụrụ ya isi n'ala ya chepụtacha ha. Ndị Igbo amụrụ na ndị a na-eme m atak kamgbe Jenụwarị m gara iji apụta kwuo ihe m hụrụ ndị a na-eme m atak ha wee nụzie ihe m kwuru nke ga-eme ndị Igbo ya agbakacha na ntị ha atụpụta ya. Nwaanyị gara aga akụchasịrụ n'ala Igbo tiga ndụ m ama m na tata afụrụ m ya mana okwu a ga-ebupụtezi ndị Igbo ajụbazie ese ihe Nnamdi Kanu na-eme maka o were gị aka bupụta onwe nwụ na-ajụzi ha ese ụnụ aghara mana ụnụ sọwụ na esochi m ọnụ na m ga-ekwugide eziokwu until mbọchị Chukwu Igbo ahụ na-eti ime okwu a n'ọnụ so m kwụsị maka na unu chee na ọ na-atọ m ụtọ. Unu chee na oke ibiri nwaanyị dị ka m hapụgo ụmụ m na di m baga na suicide mission m gara ụnụ n'ala Igbo for 3 years nọrọ na suicide mission zọpụta ala Igbo baga n'okwu Nnamdi Kanu nọrọ na suicide mission na Abuja ripọtụ ya na nnọ na ọgba aka ya bụ na ọ na-enweghị ụbụrụ na-enwere chi dịrị m ozi a m na-aga agala m eze agụ mbọsị a ripọtụ ndị amị agala dị agba vileji ọkụ ụnụ ọma na vileji ahụ ndị amị gbara ọkụ awụdo enough things ndị Igbo ga-ediskọs anyị ediskọs onye atụgoro nga Nnamdi ji akata onwe anyị niile na-ata ahụ ya. Nnamdi Kanu nwere Ifeanyi Ejiofor na Ọzọkeme ọwa ya nọdụ mgbe a kwetere dị China kwetere ya chọọ ha ọwụ nọdụ mgbe ọ sakịrị Ọzọkeme ebu Ọzọkeme ochie na ọkụ otu unu na-ebu onwe unu na-awụ Nneka. Ifeanyi Ejiofor si ya na wegharụ ha abụghị ochie na ọhụrụ ozugbo onye natara ha mgbe ụmụnne ya na-agwa m na Ifeanyi Ejiofor bido m na-aje elekwa ihe nje chụpụga lụọ ya asị ndị nke na-ekpe ikpe asị o bitere m sa ha awụ na ọ kpechara ikpe gaa na federal gọọmenti m sị elede ihe unu chere federal gọọmenti ga-eji na-enye mmadụ ego for Nnamdi Kanu onye ha jibigoro m sị pụta eche m Ifeanyi Ejiofor nweta dị seja na kwited ha sị m oke m sị Ifeanyi anara ha ego mgbe ọ na-ekpe ya ikpe nwere opportunity ịnarazi ego mebie the case ya wee nụchazie the case gawazie na ego ngwa na ụnụ kpepụtazi na ya nụnụ ụnụ na-anada ego m sị ha biko na ihe unu na-ekwu ajụwa onye nara ego ugbu between Aloy Ejimakor na Ifeanyi Ejiofor onye nwere ụbụrụ ga-asị nara ego Aloy Ejimakor because the same court Ifeanyi na Ọzọkeme gara nata the second acquitted ka Ejiofor ga na atọ ya nga then ụna na-eshift and the worst ozugbo akpọrọ mmadụ aha people will not post ebe a ka m na ha bido nwe eziokwu wee chọpụta na ndị a na-eji propaganda damage mmadụ ibe even na onye tara ahụhụ for them ọkpọta ka chigbuoro anyị Ifeanyi ụba nnukwu ọganya gbara onwe ya mbọ ghọọ mmadụ agabla Nnamdi Kanu nwoke mmadụ nọ na be pụta n'ụra ya na-akwụ n'ọ plen Ifeanyi ụba ka eji gakwụlalụ Nnamdi Kanu asụ onye ọwụ ya na federal gọọmenti enwedị plen nya ndị mmadụ ozugbo Ifeanyi ha ka otu ụlọ pụta otu eso kwụrụ ọtọ kee ntutu m sị ewu Ifeanyi anwakwala ma ọ dị ka ọ na-achọ shep
ọtụtụ ka esi na nwoke ahụ nwụọ enwe onye ma ihe nwoke ahụ gabiga ekwogbuo ya. Okay, the reason to play this video because of some of our people castigate our mother Lolo Nneka Chimezie and Amala, the kind of journalist Yobo, and Nonso made such statement. You understand me? But we are only here to set the record straight. You understand me? Obu now follow the kind of risky. This our mother take because of the name IPOB and the law of Leben and the canon no go that na Ivan and Ganania. I got to go because somebody like me have focused on certain issue. That is why in their own important issue of Biafra agitation or IPOB mob Simon but animal like being on Nutra. I got to go or I bet you name Joy opinion. Without minding on and support. Do you understand me? Go and watch her video. Now, when they have post to Gasemana S, when they have post to Gasemana TikTok, go to TikTok and search Lolo Nneka Chimezie. He will for the kind of risk you take in the name of IPOB. And I try exempt IPOB from insecurity happening in Southeast. The same man about Nonso on Imo State. Interview one ka ọ grant nwụrụ ndị mmadụ na those areas a na-enwe insecurity issue ma obodo a na-agbagbusi ndị mmadụ n'Imo steeti. Akwụnụ na-ajụ ife bụ journalist. Go to Google and ask Google the meaning of journalist. Who is a journalist and the work of a journalist? Ka akọwale gị akọwachaziere gị ịpụtazi kpọọ the result marazie na Nonso nkwa ma Lolo Nneka Chimezie deserve inwe award of a journalist. Do you understand me? Ọ na-etake riski bagasi ebe a suppose redise ebe ya wee nụ na anaghị akịdaize ịnụ ife na-eme ebe ahụ ya la-abanye mana ọ ga-atake that riski banye that place kpọkọsịa the native people na ebe ahụ mee interview jụọ fa ajụjụ ka e wee nweta the truth and the right thing na-ahapụ n'ọnụ. One ka Nonso nkwa jere cover a na-etere unu okwu ude ka unu wee like ya afa akwa ọ na kịta ọ banyere Nigerian politics ọ nọzi na Nigerian politics akwa ya Yesemo na onye dịka Nonso nkwa na President of Nigeria ama ngwa tomorrow. Oliver no